Ugwumba. Ọsị na ije eme ngini ikwu n'ihe na-abụ. Ọ bụrụ na ị nwere mmadụ, ọ bụ na ị nwere ego. Ọ bụ na ị nwere mmadụ, ị nwere ego, isi ga-eme ngini, eme gị ịhụnanya na-abụ. Ugwumba. Gịnị ka o ji dị ka a ga-asị na ekere ndị Igbo agbụ? Ụfọdụ ekwuona na ọnụnọ anyị nọ na Naịjirịa na-adọghachi anyị azụ. Mana gịnị ka o ji dị ka a ga-asị na ekere anyị agbụ dọwa anyị n'ime Naịjirịa? Ọ bụrụ na ị na-ekiri ụmụ ihe onyonyo a na-egosi, ọ bụrụ dịka ndị otu anyị ekiriri Terminator mgbe ahụ, ị ga-afụ na mgbe ọbụla ejidere nwunye maọbụ nwa ya bụ boz maọbụ ndị so na-eme ya bụ ihe no mata ụdị ike ọ na-akpa, ọ ga-agbanyelata ọkụ. Asị edewe egbe odewe egbe, maka na gịnị na-eji nwa ya maọbụ na-eji ezinụlọ ya maọbụ nwunye ya maọbụ ihe ọ hụrụ n'anya. Ịhụnụgo onye ọbụla na-akpa ike ewee ndị ntọ wee tọrọ nwa ya maọbụ tọrọ ndị ezinụlọ ya, ifu ọ ga na-ebe akwa. Ya mere na ekere ndị Igbo agbụ, otu ihe bụ na anyị nwaji aka anyị wee kenye onwe anyị agbụ ahụ. Ndị Igbo abụghịkwanụ ndị na-atụ ụjọ, ndị Igbo abụghịkwanụ cowards, ndị Igbo abụghịkwanụ ndị ọ ga-abụ emenwe ihe etu amaja ha amaja. Mbanụ, Jonas na Kanụnụ mgbe ọ dakọtara etu a ndị Igbo si mba adị ndụ emegide. Jụọ ase n'ebe dị iche iche. Ụfọdụ nọ na Lagos mara na ma mgbe ndị ala anyị na-enye nsogbu n'ime Idumota, enwere mgbe o ruru ndị Igbo si mba akpa ha eze udo wee chia. Amaka m na enwere mgbe o ruru na Alaba emekọtara ndị Igbo mekọta ndị Igbo ihe asị mba na ama nkwetazi agba anya bụ ụzọ were mgba ụzọ wee chie. Ya mere na ihe na-ekwu bụ na anyị abụghị ndị ụjọ, ndị Igbo abụghị ndị egwu, ndị Igbo abụghị ndị ọ ga-abụ apụta kịta na-akpa ike na ndị Boko Haram na-akpa ike, ndị nke a na-akpa ike, ndị nke a na-akpa ike. Ọ bụrụ na enweghị ihe a kpọrọ level playing ground, ndị ọchịchị nye anyị mgbasị oke mgba ga-azọwa n'onwe unu. Ọ bụrụ na ndị ọchịchị esonyeghị, ndị Igbo ga-azọpụta n'onwe ha. Achọrọ m ka ị soro m maka enwere ebe m na-aga n'ihe vidiyo a, ọmanta ogologo too much. Mgbe a nụrụ ọgụ, ihe mere, ọtụtụ ihe mere anyị ji wee luzuo ya bụ war a nụrụ bụ na anyị akwado ha akwado. Anyị enweghị strategic partnership, anyị enweghị strategic planning backed by resources. Kpatara ọtụtụ ndị mmadụ ji na-ekwu Ojukwu nye anyị egbe, Ojukwu nye anyị egbe, ụfọdụ akpụrụ osisi gawa ijide ndị ji egbe. Ana m ekwu, eso m na ndị na-akwado, enweghị onye ga-anụ ọgụ kpaka m na nke a na-eme ugbu a. Onye ọbụla anụ n'ọgụ anyị ga-afụ isi, mana onye ọbụla anụ n'ọgụ, maka na ịnụ ọgụ egbusisi ego. Mana ihe vidiyo ihe nji chọọ ime bụ ka ụfọdụ n'ime anyị na-ekwu n'ihe na ka m kọwara ha ka ha ghọta na ndị Igbo abụghị ndị ụjọ. Enwere ihe kere anyị agbụ, ya bụ ihe kere ndị Israel agbụ. Lota na ndị Israel bụ ndị gụrụ egwu ihe a dị na akwụkwọ nsọ, by the rivers of Babylon. Ebe ahụ ka a nọ na-ata ha afụfụ. Mgbe ha nọ n'Israel, ha nọ n'Ijipt, ha nọrọ 400 years. Mgbe a pụtakwara tisasi ha n'obodo dị iche iche, ha nọrọ ebe ahụ hundreds of years. Ha nọrọ ebe ahụ ọtụtụ afọ. Rukwa nke mbọsị nya ha malitere wee zaa Israel. Mgbe ahụ ha mụta n'ihe, wee mụta na ndị a bi n'obodo oyibo, ndị be ha bi n'obodo oyibo na-achọghị ịnata anata, ga na-egosi omume na ha bụ ndị Israel na mmụọ na ọbara. Ngwa ka m bịa n'okwu akpụ n'ọnụ. Gịnị bụ ihe kere anyị agbụ? Gịnị bụ ihe ji ndị Igbo? Maka na amaara m na ọtụtụ ndị a niile na-eme ha na ọ bụrụ na asị ha na ndị Igbo mee na ndị Igbo ga-azọta onwe ha. Na ọ dagodu n'ọgụ, ọ daa n'ihe ọbụla eji bụrụ nwoke, ndị Igbo ga-azọta onwe ha. Ụfọdụ ndị Igbo kara obi ụfọdụ ndị Igbo kara obi kapụ obi azụ. Ya bụ na ihe a ndị ọzọ kara obi eme, ndị Igbo ga-emenye. Enweghị ebe mbọsị amụrụ dike na mba ka amụrụ ibie. Enweghị ebe ndị ajọ mmadụ na ezigbo mmadụ na-anọ. Mana gịnị kere anyị agbụ? Ihe kere mmụ na gị bụ onye Igbo agbụ bụ akụ na ụba anyị ka dị n'ezi. Akụ na ụba anyị ka dị n'ezi. Onye rota kịta na ihe niile o ji bụrụ mmadụ, ihe niile bụ ihe ọ kpatara dịka onye bụ mmadụ n'ụwa. Ụfọdụ n'ime ha esigo na million baa na billion. Na imirikiti n'ime ha 95% of it dị outside an Igbo. Ị na-ekwu ka anụ ọgụ na-asị nwanne ka ị cherekwa. Akwadoghịkwa m ọgụ, mana ana m agwa gị na ya bụ ihe so n'ihe mere na ndị Igbo ike ọgụ na ike okwu adịghịzi onye ọbụla.
kịta ọkwa ekpere Maazị Nnamdi Kanu ikpe wee kpọrọ ya gaa na Sokoto. Nke ahụ abụghị nsogbu anyị maka na amaara m na enweghị ego eme ya na Sokoto. Ahụ ize Chineke ndị Amerịka atinyewenye ọnụ ndị ọbụla ịmara na mbọsị ahụ emepụrụ ya bụ judgment ka otu onye member of parliament ọnụ na-eru n'okwu kwukwere maka ya. Ya bụ na Chineke agbagoro anyị ọgụ na ụdị ahụ. Achọghị m ka onye ọbụla pụtasị na anụ ọgụ, mana ihe na-agwa unu na ihe ji anyị dịka ndị Igbo bụ akụ na ụba anyị dị na mba, ụkwụ anyị dị na mba, ụkwụ anyị dị n'ezi karịrị nke dị na mba. Ọ na-emezi na onye nọkọta o mmeghe na oruru n'ihe ahụ iji arachapịọm ma ọ bụ na o ruru na nke na ị ga-anwụ anwụ tata na ọ bụrụ na ị pụghị. Onye Igbo ama mpụnata kpatara otu onye Hausa si ji wee sị m oyimoke na ndị Igbo amaghị agba ọsọ mmiri maka na onye Igbo ga-asị na ozo mmiri ama ya matakọta. Gịnị ka m na-ekwu maka ya? Ya bụ ihe anyị ji aka anyị mee onwe anyị. Ọ bụghị ndị Naijiria mere anyị, ọ bụghị onye ọbụla mere anyị. Nwa ji aka anyị mee onwe anyị ebe anyị na-achọ akụ na ụba, enweghị onye na-atọ ụta, mana anyị ga-emezi wuya n'ụbọchị tata na ọ bụrụ na anyị ga-ebido kwado ihe a na-akpọ akụruo ụlọ. Mgbe gara aga ka anyị mere vidio a na-ekwu ọtụtụ ndị mmadụ ndị ahịa kọmputa vileji na Lagos agwara ha sị ha na ha ga-aga ebe ọba na-akpọrọ kata mgbakọ ọsị nọ ebe ekwetana ị ga-agba asị ndị nwa na ha emere ihe ha chọrọ ime. Mba, ị nweghị ike nke ahụ. Ọ dịkwana ọtụtụ mgbe a na-asị na a ga-ebugharị Alaba International buga ha ebe ọbụla ọ sọrọ ha, ọ bụrụ n'ime ime ọhịa. Dota na ndị Igbo ji aka ha gụọ na Alaba International na ọ bụkwa ndị gọọmenti gwa na ọ bụkwa ndị gọọmenti rụrụ ahịa. Ekwena na a ga-eziga ha ebe ọzọ kịta ha ga-emepetakwa ebe ọzọ a ga na-eme ihe na ị ga-eme gịnị? Ndị nwe obodo si gị pụọrọ ha, ị ga-apụrụ ha na onye mbịaramabịa bụ onye mbịaramabịa. Hapụkwawo Naijiria anyị na-eti mkpu. Ya bụ na ọ bụ na o rubeghị mgbe anyị ga-eme ka anyị weneta otu ụkwụ n'ụlọ ka a mara ka ya bụ egwu ji anyị ka anyị ga-ebenata ka mmadụ ga-eji gaa nụọ ọgụ baa mba ebe ọ bụ na ezinụlọ ya na ihe niile o ji bụrụ mmadụ nọ n'ihe dịka Kano, Maiduguri, Sokoto. Ndị a niile ị maara na ọ daa etu ọ ga-ada na nsogbu adala. Ya bụ na ihe ji anyị bụ agbụ anyị kere onwe anyị site n'iwere akụ na ụba anyị na ihe niile anyị ji bụrụ mmadụ wee tinye n'ihe ebe na-abụghị ha n'Igbo. Lagos, Kano, ebe ọ bụla ị gara akụ na ụba ndị Igbo dị ebe ahụ. Anyị ga-amalite tata isi biko ka anyị zi na-ewe akụ na ụba anyị ụlọ. Asị m ga-emene odogwu n'ebe ị nọ, kama biko ọ bụrụ na ị ga-amalite tata ka enye ihe dịka afọ ise na iburu biznes ya ahụ bụrụ dị headquarter buga na Igbo. Ọ bụrụ na imesịa ya afọ ise ndị Igbo mee ya dịka nzukọ, ekwu ya na town union, kwuo ya n'ọma ahịa ka anyị kwekọrịtanụ. Ọ bụghị nke gọọmenti bịa rụọ ahịa maka nke ndị Ebonyi steeti rụrụ Kano ebe ahụ oke na ngwere gbe juru ebe ahụ maka na gịnị na ebuliri ọnụ ya. Ndị Igbo ga-eji nwa aka ha rụọ ahịa na ha fụ ana na Igbo. Enwe nke mmara na-arụ na Oraifite kịta ha ji aka ha na-arụ ya. Ọ bụrụ na unu ga-agba mbọ jiri aka unu gaa rụọ ya bunata akụ unu ụlọ afọ ise na afọ 10 na-abịa abịa, enwekwuru onye nyere unu ụdị nsogbu a ga-ayọ anyị ayọ. A ga-ayọ na anyị buru akụrụngwa bukwute ha na be ha. Ọ na-emere gị ya nga na-eme etu o si dị ha mma. Ọ bụrụ na anyị bune ya na be anyị ha ayọ anyị biko. Ndị gọvanọ ọ bụrụ anyị nwa ji aka anyị na-ahọpụta ndị na-achị anyị, ọ bụzi kịta a na-asị na Abuja si ebe ọbụla na-akpọpụta ndị na-achị anyị. Mana o ruo mgbe ahụ nke izizi bụ na anyị ga-amata na anya na-ene anyị n'ezi adịghị mma site n'iwe na akụ na ụba anyị n'ụlọ. Onye wetara ya na 1 naira na ndị chenu ka ọ ga-adị. Chenu ka ọ ga-adị na ndị Igbo buru ọkara akụ na ụba ha kịta bụ n'ala Igbo. Onye ọbụla chenu ka ọ ga-adị na a ga-anyụ anyị biko. Ewetara ya na sị na darụ 1 million na Sokoto, na ọ darụ 50,000 na Kano, na ọ darụ 10,000 na Lagos steeti. Isi ha mba kamakwa nke ahụ dị n'Enugu, Abia, Imo, nke ahụ dị na Ebonyi steeti, nke ahụ dị na Anambra steeti ga-agori ebe ahụ wee na-eghe akụ na ụba gị ụlọ. Na ọbara mgbanye elu na-egbu nwoke bụ ihe o nwere naanị iyi. Enwere etu ihe mberede si dakwụsị ihe o nwere kpatara akwụkwọ nsọ ji isi na ebe akụ na ụba onye dị ka obi ya dị. Ya bụ na vidio a bụ ịgwa anyị biko ka anyị bido kwadowe na mba niile a na-aba dị ihe a niile a na-ekwu enweghị nke ga-amịta mkpụrụ. Sofa na akụ na ụba ndị Igbo dị na mba. Ọ bụrụ na ihe ọ bụla iji bụrụ mmadụ dị n'ezi mba kpana ndị ogbenye ka akpa na ndị beghị eru ebe ha ga-ata aja ka every time ị na-ezi nara ha ego.
izi na-akata gị ojikwa esikwana na bank kpochie ego izi na ka ọnụ na-afụnụbeghị na mgbe unu amaha mgbe e nwere 20 pounds chedu ka afọ na-abịa rute ka anyị mara ihe tax anyị mara ebe asụrụ dewere ọnụ n'ihe gbasara tax a na-ekwu maka ya mere biko ana m asị ndị Igbo na ihe anyị ga-ejigoro zọpụta onwe anyị bụ biko ka anyị bido na akụ ruo ụlọ ọ bụrụ na emeghie ọkwụfụrụ ugbo aja mbe na anyị na-akọ anyị na-ebu ihe otu onye na-akpọ mmutu mpafu ihe a niile anyị na-akọ anyị ejikwa na-eme anyị ka ebe ọ bụ na Chineke nyere anyị ha anyị ga-eji zọrọ onwe anyị bụ the economic power anyị achọghị iyuzi ya anyị na-achọ na a na-eme anyị ka na na-eme nka ebe ọ bụ na anyị maara na ọ dị na ka ihe Naijiria ji guzogota ọnụ bụ imegide ndị Igbo ada ekwughị ekwu maka na onye ọbụla maziri ọ bụrụ na ajụghị ajụ ị ga-ajụ onwe gị ya bụ onye ọbụla gba mbọ ma ndị chọọchị o ma ndị biznes o ka anyị bidogoro na biznes because ọ biznes pụtara ma ndị chọọchị enweghị onye biznes na-agazi na enweghị onye pastọ na-aga na mountain aga emezi ihe na ọ dịghị ka mgbe ndị dibịa na-ebi n'ime ọhịa ha na-ebizi n'ebe ndị mmadụ nọ ka ọ ga-abụ enwere ihe mere na ọ bụrụ na ịbịa ha gbaa afa ese etiere gị something ka amara ka ị ga-erota na ha nọkwara ha ga-eri nri ya mụ biko akụ ruo ụlọ ka anyị na-ekwu tata ọ bụrụ na imehie tikwara mkpu a ruo 100 years coming anyị kere onwe anyị agbụ ahụ dị anyị n'aka anyị ama hapụ ka Chineke mezie okwu